nwere ife Achukwu kọsiri ndị Igbo supeshalụ olitọbụla dị n'anya n'ụwa oyibe kwuo omi ata ndị Igbo na anyị nwere ife ịbụrụ onye Igbo nwebe aṅụrị ndị fọma mere ga-eme onye abụrụ onye Igbo n'ebe n'ụwa Igbo nwere ife n'ụwa enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo tiletio n'ụwa obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya obodo n'ụwa ọnụọ n'ụwa iruo n'Eshia ị ga-afụrụ n'onye Igbo iruo na Europe na ndị Igbo na-abị anọ iruo na America nọbụ ndị Igbo nọbịa South America nọbụ ndị Igbo n'ebe afọ na Scandinavia nọbụ ndị Igbo juru di ya ịgbarụrụ ọnwa anụ n'ụwa ya onye nwere anụ anyị bụ enyi na ihe bụ enyi na ihe bụ enyi enwere obodo idelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo etigonu ka kom na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe Igbo na-emepe obodo ndị so n'ife a na-eme iji wee gbalụ ga-atụwe mgbalụcha ntị gị ọfụma Igbo agbachisigo nsogbu mbụ niile nwere n'ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti na Lagos mara mma n'ọbụ ndị Igbo mere eme ịlụzienụ n'ugwu Awụsa n'ọbụ ndị Igbo mere ebe ọkụ Igbo lụrụ na desert niile nọ n'ugwu Awụsa Bukọlụ development yo webute na bena Awụsa n'ugwu Awụsa malụ mmatata n'ọbụ ndị Igbo mere eme Igbo so n'ife a na-eme n'ụwa njedebe egwu ka mụ na-eti ebe na Nigeria nwere independence tata n'ọbụzi ka imere ya n'ọbụzi ka yo ya bụ nwa amadi yo n'ọbụ onye Ọnịcha do Nnamdi Azikiwe ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe anyị nwere ibe niile Ojukwu jela bụrụ ịga na-asụ oyibo ebelebe wee buo ogo nwanne utubo kopuko ọ bụ gịnị ka nwoke a na-asụzi ibe enwe ekwuzibe ekwuri na buri ọnata Naijiria ma ọzọ na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere ọnewu ịlọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe akpalịmapụta na oje mmepe n'ụbaki ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa anya dị ife mekatara wee bụchalụ mmadụ ọya Chukwu esiri igwe wee zutere anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ nọbụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ Onyoma n'iso n'ife a na-eme ọdịnaya bụ banking sector wee bụrụ titeti anya banking sọbụ ụzọ ụmụ mmadụ nwere aṅụrị nọ na-ewere
abịa na-abaghị na nseli na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na-abaghị na nseli agbanye ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East checking point yo n'oruru 200 ọ bụ gịnị afịa ndị Igbo ka na-achụ ma ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa irute na clearing na forwarding ebule ego wee tinyesia n'ime niile maka ndị Igbo ma na-emenụ ma na anyị bụ atakaba abụọ gọọmenti etinye ego na dọla ndị Igbo etinye abịa ego ma na-emenụ ma na Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo gbara abụọ anyị zọrọ ibe a na-eme ịbịa n'ọrụ aka n'ụwa ndị Igbo gbalụ fest Igbo gbasiri ike Igbo na-arụsi ọrụ ike na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị ngwa ndị Igbo a na-aga n'ihu the first indigenous car manufacturer na Nigeria n'ọbụ onye Igbo bụ ya n'ọbụ onye Igbo bụ ya ndị Igbo anyị nwere ibe ala n'ụba ịnọsi motos ọ bụ ndị Igbo nwere enwe ịma na onye Igbo bata n'obodo ọfịfọ maọbịa wee kpọrọ nwanne ya Igbo na-emepe obodo anyị so n'ibe a na-eme ọya rụcha ntị gị ọfụma aka ọlụ gị ofufe Igbo bụrụ onwe fa n'anya mana olu na-ego ọ bụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-ewe m iwe enwe ọkịga na-eso okwu n'ala Igbo ọ bụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfafụ ebe nwanne ba ga-esila chapio ogologo ya wee tichie obido wee mama ya mma ọ bụ maka gịnị okwu ego okwu ego ya bụ ife na-ewe m iwe onye weta ntị gị ọfụma akọọlọ gị akụkọ gị atielu ịja gị ike ịfụnanya agbaga onye awụsa polisi kwụsị gị isi ọrụ ya awụsa ijebe onye Yoruba kwụsị gị isi ọrụ ya Yoruba ijebe mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ ya Igbo ịtọrọ ife ọ ga-eme gị n'anya gị ga-asị gị Igbo fọnụ mụnụ n'anya Igbo fọnụ mụnụ n'anya ịfụnanya maka ofu ife na-enwe m iwe ndị ezichere Abuja ọlụzie na Abuja ma chọba akpafa na-emesi laịsensị na ndị Igbo ka a na-agba ihe agba ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbarịba bụ laịsensị ewugharịrị erigbu ebuo ife ego na-emezi ndị Igbo Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsịa mahadum idebe gị chọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo emebe biznes ya ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụọ gị ụgwọ ọnwa ị ga-enweta pesanteji ya n'ọrụ ife na-enwe m iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya maka
kpọrọ nwanne ya wee jebe obodo oyibo ọrụ n'obodo oyibo o tinye nwanne ya na problem ọkwa maka okwu ego na-eme anyị ibe mbelebe egbulu Igbo fụrụ ọgwụ unu n'anya ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo asụsụ afafieli ego ewere ego wee chibe echichi ọ ga-echi ọzọ pụrụ inye ego nke ụwa niile kama ọ ga-ejekwa ọgwọ ọlabụ nwanne ya na-ata afụ ibe ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego oke ọchịchị ọpụzi anyị nwere ibe dịka nwanne obi nwanne amaga ndị Igbo kasị eme nwanne n'elu ụwa ya ka afọ ji kwuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọma nza na-atọ odo maka na ịfụnanya amaga ịfụnanya dị ụzọ ọ emegbuo m ya na ndị Igbo na anyị nwere ebe Igbo nwere ebe ewebala ga-afa ndị na-emezi ji ike na ndị Igbo ntị gị ga-akọghị ọkọ ntị ga-afụghị ụfụe ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agba n'obodo mmadụ bụ signboard mmadụ bụ adịresị ihe obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo abụrụ dike na mba abụrụ na ibi ya n'otu Igbo ka anyị ga-eji injinia atọ eze n'ugbo elalụbụ my senior brother Chisadoni Chukwu onwe gị ihe karịrị Chineke nke izizi na mba nọ sa ihe mmekọ fọnọdụ ijide prọfesọ Ebisi Nwojiakọ na Lulio Chisa Cletus Ibeto Emeka nna ya kedu ibe dị asọ na Nedo Chief Innocent Chukwuma Igwe Charles Ezudogwu Tali Rolls Royce Orange Drugs n'aka ọkpa nnekwu mmadụ kabụbụlụ Igbo wejeze na alụ nke n'ọga m Chief Emeka Nwokonkwọ nwata na ya eze kenalụ m ọkpọle ya nki adresị ndị ọba n'ime Obi Kubana kenalụ m national anthem ndị ụkọ niile zenko ego na-efe efe n'elu ụwa onye ọcha kedu maka aka malụ na-ekwulu ọbịa niile Jowi Zaza kenalụ m ike nke ọgwụ ego mateka maiti n'ụmụchu odogwu ọchị na-emere ojo Nedo Okonkwo biko kenalụ m mmanụ iweda ome mmanụ ojoko kenazielu m vinteji ọchị na-emelụ na Mbaise kenalụ m emego oti gbadọbụ transfọma ndị achịna ịchaka keke adịdọ kenalụ m nwa nke ibi ya kwesịrị bọọlụ Prince Aikio ife n'ala ife ọkpọkọrọtị nwabalụ mmiri na-ezọrọ ala igwe edo akụkọ na-awụ ide mmiri chifiko nwari ibe akụwe obere nwa na-ebe agụ mkpọ n'obodo ukwu Odomperi ewu chife ebuka ọnụ mkpọ eze ndị Igbo na Tennessee kenalụ maikon ọkọ onye egbuni ya na Nedo ebe ji nwankwọ n'Ọkịja ọba tụrụ n'ọdị mma Sakochukwu wee zisio akụnye nwata egwu na agụrụ odogwu Sakebi Chukwu ma obi agha ego ike ndị ụkọ eze ji agbatu n'Ọkịja na disko Chifu Chinedu Okoye eze zuo kenalụ m mmiri gbanwa na abọ Ikenga Escobar Smith Chief Kinsili Ekeọba kenalụ m ọkacha abọ Emmanuel Emenike
obodo Kirimani Kimitio dị bilonia na Mbaise kenele m Chief Nabi Dombo Igube Nyamerema hey Chief Kinsili Okpara New Age Communication and Chief Ekpogidi Agụdị ndụ Nwangogidi instigator na PH ọkwalọzọ n'ịkpa Dr. Blomani Records Ndubisi Georgia kenelu nwoke nwana Nobio President General Lucky Luciano Ojindazeri Ụmụahịa Holy Ghost Anointing Emerson Bafudike Obi Scalari oke nwa Idena Duleri na Dubai Fada Odogwu kenelu mamana $1,000 na Jibayo Ọbagosụwara na mọbara ọtọtọ nwa High Chief dị n'aka Ojukwu isi mmiri na-ekwuru mmiri ebe Mr. Masiwelu Chibo dibịa ego na Nike King of Boys enakubigi na mbọ Chief Ikenna onye bụ na ọnwa n'izoji ene Chief Philosophus ike bụ ọdụ Bishop Nọzọokolo aka ndị ofe ego Obiafudike n'Ọkịja Ifeleme ego na Switzerland ọnwa ọhụụ zara tọbụ mayor na Malaysia anyị je n'aka ọkwa kenelụbi ikuku ọma onye je n'ezebọyị agbanda na-agba akụ na-ebu akụ n'ụga egwu enyi ihe arịala eze ego na Japan abụ nwa na mba anọ onye ruru egwu igwe Six Nation igwe na-ekarịla akarị dike ndị Indonesia nwaka nwa Tineto enyi nne bara ibe odogwu Barrister Ifeanyi Ejiofor kwuru ọha kenelu m Ọhamadike ndị Igbo kalịsịa odogwu anyị mgbanwe ya na ndị Igbo aka igbere ebe Igbo nwere ya Igbo bụ enyi ya ọgọst ime ndị Igbo nwere mmadụ I went to Canada Club F15 Club G21 Club Exclusive Royal Eminent Club Diamond Fitness Club Isiobi ndị Igbo Foundation Club Great Ifedimma Friends Club Amuwo Dolphin General Fitness Club Pinnacle International Friends Club Royal Men of Class Koboko Family Igbo nwere ebe VeggieMusics.com